obodo na anyị apụtago nu anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị ụmụ Igbo na anyị apụtago nu anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị Igbo na anyị apụtago nu anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị ife dị mma ga-emela anyị ife dị mma ga-emela anyị enu ụwa ife dị mma ga-emela anyị ife dị mma ga-emela anyị n'enu ụwa anyị gbasa anyị ga-ele ife dị mma ga-emela anyị anyị jebe anyị ga-eje nuo ife dị mma ga-emela anyị n'enu ụwa ụwa mụ na chimo ebunye m ịgbamo Tosky Nwaotigba onye enugwu-ukwu na-abịa m ọzọ egwu tinyelu nwoke amụ na-etili obodo egwu tinyelu nwoke amụ na-etili Chukwu ọya Igbo na-ezienụ na anyị apụtago nuo Igbo na-ezienụ na anyị apụtago nuo ọbọlọ chike n'olisa inugo ọbọlọ chike na-echukwu okike onye tetụla n'ụtụtụ sebụla n'iwe kene chukwu n'enu ụwa anyị apụtago nuo anyị apụtago na anyị achaka egwu okugo ugo chalacha n'uwe nwere ochuchu n'ụwa asị na ugo buzu ọchake n'ụwa ife dị mma dị mma anyị tetụla anyị ebinie jebe n'iru ọlụ ebe anyị na-agba mbọ n'ụwa ndị na-azụ ọbịa nọ n'iru ọlụ ndị ọlụ oyibo na fa nọ n'iru ọlụ ndị na-esi egwu anyị nọ n'ọlụ lesienụ n'iru ọlụ ka anyị nọzi ndị na-anya moto fa nọ n'ọlụ ndị na-atụ ọbịa n'ụwa na fa nọ n'ọlụ agba mmadụ gbalụ flight wee jebe obodo oyibo na fa nọ n'iru ọlụ iru ọlụ bụ iru ọgụ ife anyị ga-eli ihe ka anyị na ya olisa ife dị mma ka anyị na ya Chukwu onye n'ụwa ife dị mma ka anyị na ya ife anyị ga-eli ka anyị na-achọ nke ga-eli anyị n'ụwa anyị agbaala anyị ọsọ ọchọ nke ada enwe ilo n'ụwa ọchọ nke ada enwe ilo chacha Chukwu okike n'ezi anyị n'iru ọlụ anyị gosizie n'anyị na ka anyị na-eme n'ụwa ebe onye na-alụ one n'ụwa ebe onye na-alụ n'ụwa ka o si eli ife anyị ga-eli ga-abịa n'ụwa nke ga-eli anyị gbaala anyị ọsọ anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị obodo na anyị apụtago nio anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị ume n'ụwa na-eze na anyị apụtago anyị apụtago n'ọlụ ife dị mma ga-emela anyị ọrụ obodo na anyị apụtago n'ụwa anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị ọrụ obodo na anyị apụtago n'ụwa ife dị mma ga-emela anyị ife dị mma ga-emela anyị ife ọma na ọ ga-emela anyị ebe anyị na-azọfịa na ọ ga-eme ebe anyị na-alụ ọlụ na ọ ga-eme ife anyị ga-eli ka anyị na ya ọnụ nke ga-eli anyị bụ ala anyị ọsọ ife dị mma ga-emela anyị ọnụ ojije ma egbu na m Chukwu okike ọnụ na ama egbu na m anyị jebe na anyị ga-ejelu one n'ụwa anyị na-aba na anyị ga-analụ anyị tụọ afịa na ọ ga-anatalili anyị gbasa afịa na anyị ga-eli ele anyị lụọ obele ọlụ nnukwu ego ife akụ akụ na ife enwe n'ụwa ogologo
dị ka echi o asịsị a na-echi a na-akpụrụ akpụ chacha Olisa nekwu ụmụnne m ndị Igbo niile Chukwu Olisa dogozielu mfa ndị n'obodo oyibo Olisa dogozielu mfa onye na-eme n'ụwa Chukwu Olisa dogozielu mfa lezienụ n'anya pụtago lezienụ Tosky Nwaotigba nọpụtago no anyị achaka egwu okugo ugochalacha n'ụwa dechurechu asị na ọgaranya na-esi na chi agbaka m mbọ n'ọbụ nri ọnụ onye chi mere eze n'ọka bụ eze onye chi mere eze n'ọka bụ odogwu anyị apụtago anyị nọ n'iru ọlụ anyị ada agba ọsọ chacha lezienụ na anyị ekwechila igwe nụ n'iru ọlụ a maka n'iru ọlụ bụ ọlụ anyị iru ọlụ anyị nọ bụ ebe anyị si eli n'ụwa onye lalụ ụla n'iru ọlụ ya nwanne ebula egbe n'iru ọlụ aka wụọ nwanne m mụrụ anya ka azụ igbugo numo iru ọlụ n'ọbụ iru ọgụ ife a na-eme adịrị isi chacha ife a na-eme adịrị isi chacha n'iru ọlụ anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị obodo na anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị ụmụ Igbo na anyị apụtago ezenụ na anyị apụtago anyị achaka egwu okugo ugo chalacha nwere ụtụtụ ife dị mma ga-emela anyị n'elu ụwa leke ife dị mma ga-emela anyị n'oye ife dị mma ga-emela anyị n'afọ ife dị mma ga-emela anyị na nkwọ ife dị mma ga-emela anyị ụmụ Igbo ife dị mma ga-emela anyị onye chi mere eze n'ụwa mekwenu mekwanị n'ụwa eze ka ya bulili n'ụwa mụ eze ka ya bulili enwere ndị Chukwu mere eze ndị nọ n'iru ọlụ n'ụwa abụla egwu wee jebe Ecuador ka Jesu tobele Nwachukwu fụlụ n'anya Okoye Joseph Chukwuemeka eze na-atụrụ akawo n'Ecuador bodogwu ebu CEO Bekini Global Ventures Iyade Bekini Farms Bekini Beauty Salon n'Ecuador Ginoziwebili Bekini Properties Limited n'Igadi Bekini n'Ecuador onye nweli na onwere odogwu igwechili n'iru ọlụ gị n'ụwa n'ọmalụ mma ojibo tebe ọgọ n'Igadi Bekini odogwu onye nweli na onwere odogwu eze na-atụla akawo n'Ecuador bịa kene Tosky Nwaotigba onye enugwu-ukwu ekene egwu mụ na-etili odogwu ndị dị ebube odogwu fụrụ n'anya ka mbụlụ egwu m wee n'aba Tokyo ka njezute odogwu onye njiwebili Ifeanyị Ọkọsi na onye bụ eke $1 na Tokyo gị bilikwa aka juvo n'ụmụ ọma ka odogwu onye nwere ine n'ụwa nọ nwere mmanwụ ebu CEO MLS Global Ventures Limited aka na-atụ Turkish door dị mma onwere ine onwere odogwu onye chọrọ Turkish door chọrọ MLS Global Ventures nọ na-atụ ụdọ dị mma inugo $1 billion odogwu ojibo tebe ọgọ gị bilikwa $1 billion onye nwere n'ụwa nwere odogwu ka njezi ekenebe Chief Kenechukwu Odezugo Chinyere Enugwu-ukwu n'ụmụ nrio ebu CEO Kensini Resources Limited n'Igbo odogwu akwa kiliari na forward nke iji wee karịsịa
enugwu-ukwu n'ụmụnrio Tosky ekene US gị nọzi wee bili onye nwere gị nne n'ụwa na onwere ife dị mma egwu mụ na-etili odogwu onye ka mụ fụrụ bebe dị Don Sickness na Filipino agụba ndị eze nation ga-adịlili adresị ndị ọkụzi bilibi ọgada onye nwere nne n'ụwa na onwere ife ebu CEO Global Service odogwu n'iyi adịlị asịta na mmadụ nke eji aka onye nwere n'ụwa na onwere odogwu egwu mụ na-etile Emeka Esanya Emeka Peters na China odogwu ebu CEO Lenwa Aluminium Limited odogwu onye nwere n'onwere ife dị mma Emeka na mekeneyi Emeka Peters onwere igwere odogwu Ajeze kene bụ ọmalịcha nwanne m nwanyị Ada Igbo niile Adọrụ ike m bibialaka Ada n'elu ukwanụ Ebu CEO 360 Lagos Ibe afụla wube butiki Ada lechabasị m n'inwere ya ezigbo nwanne m fụrụ n'anya n'ihi adịlị m Ada n'ịnọ n'iru ọlụ akwa dị mma n'ọbịa ka iji wee karịsịa ị na-atụnata ya atụnata ị nwere nnukwu butiki na Lagos Ada na mekeneyi Tosky Nwaotigba ekene oya egwu mụ na-etili odogwu Chukwuebuka Williams dalụ Ebu CEO Legal Schools Travel and Tour onye nwere igwe n'ife onye chọrọ ije obodo oyibo chọba Legal Schools Travel and Tour ka ọ melụ gị visa ọ ga-emelụ gị ihe ọ ga-adị jeniu o ji eziokwu aga ọ na-atụ egwu Chukwu legal na ịga adịlele anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị obodo na anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ga-emela anyị ọrụ obodo na anyị apụtago ngochalata na-echu echu ọrụ obodo na-eze nọ anyị na anyị apụtago ife dị mma ga-emela anyị anyị na-ekwu nnukwu ego ihe dị mma ga-emela anyị ogologo ndụ na-arụ isi ike ọ ga-emela anyị nnukwu ego ka anyị ga-enwe nnukwu ego ka anyị ga-enwe ka mkpụrụ ego ejebe ụmụ ọma ka njezute odogwu onye njide Chief Alex na-agwa Superpe na Malaysia ka ọ ga-adịle gị mma Ogbuefi Ugo dị n'okpu onye nwere ịnọ nwere ife dị mma Akụbilo Ogbuefi Ugo dị n'obi onye ụmụọma akụbirikwa odogwu na bonako na mekeneyi Tosky Nwaotigba na-ekeneyi onye ọ ga-adịle mma anyị nọ n'iru ọlụ ife dị mma ya emela anyị egwu mụ na-etili Chief Chimaobi Justus Ufemba n'Igadi Ihite one of ala Ihite obele nwa na-asa agụ eze na Mbaise the youngest CEO one of Perovia onye nwere ife obele nwa na-asa agụ eze odogwu na-ekalisilo egwu mụ na-etili odogwu Jidebube Engineer Ibago onye ka Kinsele ọnwa na ọbabilikwa Ebu CEO Bravo Doors and Bravo Homes Limited onye nwere ino nwere ife n'ụwa na bilion osi kamke n'ụlọ ndị ọma Jidebube ife dị mma ga-emelu egwu mụ na-etili Chief Ifeanyi Chukwu Henry
ife medebe n'iga dịlị mụọ ugo ebe n'aja ọba n'ide mmiri anya ego na South Korea dị ya dị emebe ife ego na Turkey onye nwere ine n'ụwa nọ nwere ife ebu CEO igbo Global Limited dealers of Korea spare cars and has ego real estate Odogwu onye nwelu n'ụwa nọ nwere ife dị mma egwu mụ na-etili Chief Emmanuel Emenike onye bụ eke Odogwu ezigbo senior brother nọ biliọnụ Chief Nnanyelugo Daluo Nnanyelugo one of ụmụọma Odogwu onye nwere ine n'ụwa nọ nwere Odogwu Dabulegwu jebe Australia ka njekene Prince Chief Charles onye bekee Wachimereze Odogwu Wachimereze n'iya delele ịlụwa ọlụ nnukwu ego ịtụwa afịa n'ọya gaga ife mena ihe ma ya emena m Wachimereze na bekene ife ọma ga-emela anyị ife dị mma na ọ ga-emela anyị ka mbụlụ egwu ejebe USA ka Jesu Odogwu nwanne MC Kasị eze nwa n'ịga dị obele nwa na-ekwefi ọnụ n'ịga dịle m na Dallas gị nọziwe bili USA ọ ga-adịle gị mma ojibote m ọgọ na mekene yi MC Kasị eze nwa n'ịga dịle m egwu mụ na-etili Odogwu onye njide ebube Chukwuma mmụọ na-alụ efilanthropist n'ịga dịlị mụ mgbe enugwu-ukwu na ụmụnri n'ịga dị Tosky Nwaotigba na-ekele ebe CEO Donile Resources nọ ya dịlị gị Odogwu Selling materials gị na-atụ Selling materials gị na-ele Chukwuma mmụọ na mụ keneli ezigbo nwanne m jide ebube n'ihe adịghị anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ya emela anyị obodo na anyị apụtago anyị nọ n'iru ọlụ ife dị mma ya emela anyị ụmụ Igbo na anyị apụtago ugochalacha detu etu ugochalacha detu etu tatata anyị nọ n'iru ọlụ ife dị mma ya emela anyị ife dị mma ga-emela anyị n'enu ụwa m anyị tụ afịa n'ọya natalele iru ọlụ bụ iru ọgụ oyimụmụla anya ka azụ ife dị mma ka anyị na ya olisa ka mbụlụ egwu wee naba USA Texas ka mụ na-ejezi ka njezuta iko Lisa Valentine Ọkafọ akụmafọ na anyị abalị ga-adị ebe CEO Ike Motors Limited USA gị nọziwe ebili ojibote m ọgọ na mụ ekene yi akụmafọ na nnaba na mụ keneli ịkpọsa n'igele one n'ụwa ịtụnata n'ọya nata ka mbụlụ egwu jeke n'Odogwu onye jiwe dị ebube n'ụwa ha ji promise okwu dịlị mmeka King of Boys Bobo one of New Delhi India show contact na New Delhi Tosky Nwaotigba ekene ezigbo ọyị ji aka m wee metala onwe m iru ọlụ ka ya agazilili
motos Asabaki no billion n'ụwa n'igade Sunny Press Boutique na Asabaki no billion Ojibote moto na mo kenele Egu mu netilo dogu funu n'anya Ezo yita kamu metalo Ike Malaysia ni ya dilimu Addressing that Keze Kingdom nalu Ike Malaysia Ike Malaysia Onu mekene Onweli no weli fe Ezo mo gobilikwa no ya dilima Kampuleku ejewezi obuka Kanjeke na kudo no buka ICTBK Kingsley Lobika Ebu CEO Rockflix Real Estate Company Limited and Akiji Wekalisia Real Estate in Obia Kiji Wekalisia Konye nemenuwa biko ya jisike Nanyi nozi ni iruolu bi iruogu Abwe peluchio Chukwolisa gozie nka ineme Chukwolisa gozie kalaka anyonuwa Awele kainayo nuwa Ngozi gi kainayo ife di mma mebela Obodo na anya pụtago anyị nọ n'irọlụ ife dị mma ga-emela anyị ọrụ obodo na anya pụtago ihe okoko ife dị mma ga-emela anyị ọrụ obodo kilie na anyị anyị nọ n'irọlụ ife dị mma ga-emela anyị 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 na-eke ọ ga-emela anyị n'oye ọ ga-emela anyị n'afọ ọ ga-emela anyị na nkwọ seriwe amala seriwe ọ